onye ihe ekenere m ndị ka o si adacha ofu ụbọchị ma bịa nwụọ mfụ ịnụ na ama m na unu ndị amego nzo na obodo a ka nna akụ ọ bụ obodo a ka nna akụ nwanne akwụrụ mfụ elu akwụrụ a na-agwa acha a sịkwa na nke a na-aga enye nsogbu oge ụfọdụ dị anyị ewekwe nke eji ibe ahụ nke ahụ eme ndị nke ahụ na-atụ ime ihe bụkwa ka ọ na-adụdo anyị ọ bụ nene onye ọ bụtụrụ atacha ọgbọhụrụche ya ọkpụrụ ọgwụ ọ na-efe nwanne m nwoke bụ Lawrence Nwobuisi egwu apụ anyị n'ọnụ ọ dị mma afọ gị na-ebe isi agbọ Okechukwu Ugwuele ndị ka ọ dị ka ịbụ onye ọha odo ọ bụ obi ife a ndị ka ịma ma ọyị nwanne ndị ka ofe eji mara ndị Nsụka ebe ahụ isi Ekidi a na-agwọ akịdị ejiri akpa ka gwọọ ya aka na-erikwa ụdị a aka na-erikwa ya kịta ndị nne ha na-akụzikwa anụ ha ya na ọkwa ya bụ ebe nsogbu nọ karịa na ihe karịrị ọya ka anyị ji asụ onye ọbụla na taba na nri osinachi na eyo amanụ m na eyo ọ bụrụ na ụgbọrọ na-amị eyo ejikwa ụgbọrọ ahụ agwọ ji lata na oge ụgbọrọ na oge akwụkwọ nri ka anyị nọ na ya ọ ga-adịrị gị na mma nwanne ya gaziere gị daalụ nwanne daalụ ezigbo mmadụ ọ dị mma ndị be anyị nke bụ eziokwu bụ na anyị were nri mere eji ama ndị Igbo were nri a na-eri n'oge dị iche iche eji ahazi ya ewere ihe a na-agwọgasị ejiri akwụkwọ nri ụfọdụ gwọgasịa ihe gee ntị ewere okpeyi ogiri wee sie ofe ọ na-ekpo iri sie ịfụ ụtọ nri si na chi ndị ụmụ nwanyị ndị nne ndị ọgbara ọfụ ndị nna gịnị mere na anyị achọba ụmụ ihe a niile
anyị mechara wee ma egusi nke anyị, egusi ndị Igbo. Afa gị? Ekele gị. Ọ ga-adịrị gị mma na ịkọwara m ihe Edwin pụtara n'Igbo. Gịnị ka Edwin pụtara? Onye mmeri, Chiemerie ngwa gaa n'ihu. Agwọ ọnkashi ka eji agwọ. Ịmara ede dị n'ụdị na ede were ede nkashi. Aka na-eri eru tata anụ. Nri ahụ ka na mbịa Abakaliki a ga-agwọrọ m ya. Hey ome m ga-abịa ụbọchị m ga-abịa mụ na iwe ịgwọrọ m ya, agwa ha ka agwọ ya dị anyị. Nwanne ya gaziere gị. Daalụ rinne. Akparata. Hey ofe a na-agba asụcha ya ejiri kwụsịcha ụmụ ofe. Ya nwanne ya bụrụ mgbe ife a niile ka ụmụaka jicha chiche ike n'obodo. Ịmara ewe oge a na-ejecha n'ime ọhịa na-atụtụ akparata. Atụtụcha ya ụmụaka jichere akwụcha ma ụgwọ akwụkwọ oge ahụ. Mana kịtazi. Daalụ. Udo dịrị gị ezigbo mmadụ. Daalụ nwanne. Daalụ. Ọ dị mma. Unu anụgoro ewe ihe oge etosiri ewe ihe jikọtara ndị Igbo. Ihe osinachi ụmụaka too ha dị n'igwe. Na-ejegazi n'ebe dị iche iche ma ndị je tụtụtagasị ụkpaka. Ewe ndị tụtụchara ụmụ ihe dịgasị iche iche. Ma ndị na-eji akpa nkụ. Ị ga-afụ ụmụaka na-alụsi ọrụ ike fụ na ha ama ihe. Oge a na-akụziri ụmụaka ka ha ga-ezi sie ike mere na ụmụaka na-eshi ike mara ihe. Afa gị na ebe iche akpọ. Ebuka gaa n'iru. Ebuka ebe ka iche akpọ m? Ọsụ iyi ogbuzuru ekenere m. Oyi ekenere m o. Ịmara akpa ugo bụ ndị iji agba. Ọ bụ nna anyị ka onogbu. Ndị ga-akwụ n'ụzọ anyị eghe ewa. Ụchakụrụ. Ka eji mara ụfọdụ na Nkanụ. Ewekwa oge anyị na-ejecha ma egwu ụchakụrụ a. Anyị na-arụkwa n'obodo a ma nkwụ elu. Ọ n'oge mgba ka ị nọ nwanne m bịa dị. Obuno were nụ mmanụ ọ bụ m bịa dị n'obuno. Nna ma abịa mara na-ewe ka esi anụ ibe a na-ewe ka esi yee ya. Shie ya ka abịa wụta mmiri anyị. Ejiri ahụ uju na oyi na-atụ m n'ọwụ. O buo nsogbu adụ. Akpaghị ọkwa ma gwa gị na ọkwa ife eji mara anyị. Ọ bụ na anyị na-ata anụ ibe a, anụ nchi na ibe a ejiri ahụ uju eshie. Ije na-agba ije na Amegunze ụgbọ ọka nere akpa ugo ma amụrị ma ndị mgburugbu ma obodo dị iche iche. Ije ebe anyị ga-afụgasị ebe ejigasị ụmụ ma nkerefi ịfụgasị ebe ejigasị ụmụ anụ dị iche iche wee na ndị ma ji enweta onwe ha. Ka m were nke afa gị. Ekene gị ezigbo nwaanyị.
isi n'afọ gị bụ wagban Wachaban. wacha agba na ezi nwanyị mekara aka ada nwanyị mama ya chukwu gọzie ego ọ bụ ndị akpụ ugo bịa nụrụ gụ nsị ya ọ kpọrọ onye n'isi ada nwanyị hei eyiru n'isi nde ka o zụcha nde ọ bụ ofe ebe a ya ka ị na-esiri ha nye nwoke be anyị nata adịkwa ya ebutakwa m ụfọdụ ife eji akpa ihu enu ya mbawa ya na nke eji ahụ ujuru chedebe mmije na ọ bụ mmije ya bụ ife na gaazụ m na-achọ ị ga-ahapụ m n'oge na-adịghị anyị ana m agba eji m ọsọ agbata ana m abịa na ọ na-aga adụ m mma ọ na-adụ m mma na ife dị mmadụ kara nsogbu adụ ọba anyị bụ anyị ọkwa ibe nna akpa ugo kwa hụ nna agba ọ bụ m nna agba ịma na ọ na-abụrụ ewere ebe akpara onye agba na eke onye akpa ugo fụta ovuru ya n'isi maka na anyị zụkawa ha anyị bụ ọgwụ nta ha anyị bụ ebe ha na-aghara akpa nganga ejiji ike ezi nwanyị ọ dị mma ịgwaghị eziokwu ndị gboo jikọrọ anyị ọnụ nke ukwuu ọkachasị ka esi mara nwanne ọ ya bụ agbụrụ anyị na-ekwu onye mara agbụrụ ya ndị agba ma agbụrụ ya mere na akwa sị na ọbara esika ọ ga-eji ife onye akpa ugo fụ ebe a na-emegide onye agba na gboo ogbulu ya na iji chebe mma ya na ọ bụ ọkwụ nta ya ka a na-emegide oleezi ebe ịfụnanya anọzi ihe mere mana dịka o si dị aga m eji nwayọọ wee na-apịachi ya mana ọ bụrụ na dịka ka m mara na onye anya ebe a ga-efu ofe ọsịsọ fuo ya ọsịsọ ekele gị afa gị na ebishap ngwa mgbe ya ọsịsọ oke nkwụ ndị ka e mere ọ dị mara ebe unu na ebe ishakpụ iya ofe enyi iya ejiri ogiri gbuo ihe na ewere ọkụkọ mkpọdụ mma ejiri ọkụkọ mee ogbu ụchakụrụ ogbu ụchakụrụ ụmụaka na-ejecha na-egwu kpata ụchakụrụ anọkọta ewe ọkpọ nke ụchakụrụ o rue n'oge ọwụ ụta achịfụta ọkpọ nke a jiri shie ya jiri ụmụ ibe shie ngwa nwanne ya gazie edogocha mfọ ngwa daalụ nwanne daalụ ọ dị mma ọ dị mma ya gazie ọ dị mma ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma otu a ka anyị si fụ ya n'ụbọchị nketa onye ọbụla biko nụ ka anyị nọtabanụ na nke anyị bụ nke anyị ndị ana m ekwu okwu ndị ichie ndị na ihe gbasara ọdịnala jenu hazibenụ nke anyị na anyị were ihe na be anyị mere anyị ji pụrụ iche afọ onye Igbo amara onye Igbo o so na ihe na-enyere anyị aka ka anyị ribe nri si na chi ka ndị gboo si chọpụta ya na ọ ga-adịrị na anyị niile mma